characha abịakwana m ọzọ n'ụbọchị nke taa. Ọ bụ agba nke abụọ n'aha ndị Igbo na-akpọ Chukwu nakwa mpụtara ha n'asụsụ Bekee. Soronụ m nọrọ ya. Ọ dị mma na agba nke mbụ m mere, achọpụtara m na ụfọdụ ndị aghọtachaghị otu aha m kọwara na ya, nke bụ ihe eri ọba. Ya mere ka m metụkwa ya aka ka o wee doo unu anya nke ọma. Ekwuru m na ndị Igbo na-akpọ Chukwu ihe eri ọba. M wee kọwaa wee sị na ọba bụ otu mkpụrụ osisi na-amị n'ala Igbo. Ọ na-adịcha ka anyụ mmiri, na-acha akwụkwọ ndụ n'azụ ya. Ọ na-ebu ibu. Na ya bụ mkpụrụ osisi, n'ime ya ka esi emepụta nke eji eye garị. Akọwara m na a na-eji ya eye garị site n'ihe emepụtara na ya. N'ime ya kwa ka esikwa emepụta ọba nke eji eku mmiri, nke eji echute mmiri. Ọ bụ ya ka anyị na-ekwu maka ya. Ọ bụghị nke obere ahụ eji eye garị. Ọ bụ ọba nke ọ na-emitu emi. Ọ ga-abụ itinye ya na mmiri wee nwee ike wee kuru nwe ya, wee kujuo ite gị ma iji ichu iyi. Ọ bụ ya ka anyị na-ekwu maka ya. Ya bụ na ya bụ ọba, itinye ya na mmiri, mmiri agaghị eri ya. Ọ na-esegharị n'elu mmiri. N'ihi nke a ka eji ya wee na-atụnyere Chukwu na ebe iyi apụghị iri ọba, etu ahụkwa ka Chukwu okike onweghị ihe ọbụla pụrụ imetụta ya. Ya bụ na Chukwu zuru onwe ya. O nwere ike dị egwu. Ọ bụ ya bụ chi kacha chi niile. O nweghị ihe mmadụ ọbụla ma ọ bụ mpịampịa mmụọ ọbụla pụrụ ime ya. Eji m n'aka na o doola unu anya. Ọ dị mma ka anyị gazie na ndị ọzọ. Ndị Igbo na-akpọ Chukwu ọgbajiri igwe kpọọ ya nkụ. Ọgbajiri igwe kpọọ ya nkụ. Nke a pụtara n'asụsụ Bekee, the one who breaks an iron as if it were a wood, or as if it were an ordinary wood. Nke a na-egosi na Chukwu nwere ike dị egwu. O nwere ike dị egwu. O weta igwe ọgbajie ya, onwe dị ya ọ dị ya ka ya. Ọ na-egosi na chi anyị nwere ike dị egwu. Ọzọkwa bụ ojiji jide mma. Ojiji jide mma. Nke a n'ịkọwapụta ya ka m kwuo the literal translation n'asụsụ Bekee. Ya the one who holds the yam as well as the knife. N'ịkọwapụtazi mpụtara ya n'asụsụ Bekee, it means the controller of everything. That is the one who calls the shots. It is in his capacity to bless whomever he chooses to. Onya bụ ihe jide mma. Ihe masịrị ya ka ọ na-eme. Onye ọ wanyere orie. Onya bụ ojiji jide mma. The one who controls everything. The one who calls the shots. Ọ dị mma. Ọzọkwa bụ agbanwee dịka izu agbagharịa ya. Agbanwee dịka izu agbagharịa ya. Nke a pụtara the one whom major decisions cannot be taken in his absence. The one whom decisions cannot be taken in his absence. Nke a pụtara na Chukwu ọnya bụ onye na-anọ n'isi ihe niile. It shows that God is always in the helm of affairs. Without him, there is nothing that can go on. Ọbụgodu na ime ihe a na-etinye ya na-arụ, emechakwa ike ga-abịakwa kpọkuo ya. N'ihi na ihe ọbụla etinye Chukwu na ya, ọ naghị enwe isi, ọ naghị aga. Onye bụ agbanwe dịka izu agbara ya. Okwu Chineke nna na-anọgide n'ihe ọbụla mmadụ na-eme. Isi na ị gaghị etinye ya, ihe a akụkọ ga-abata na ya mgbe agwa wee bịa na chietekwa ya wee rịọ ya enyemaka. Ya bụ
ụzọ ọzọ nwere ike isi wee kọwaa ya bụ adịghị n'ije anaghị enwe isi ọnya. Ọ dị mma. Ọzọ bụ di nwaanyị isi mkpe. Di nwaanyị isi mkpe, nke a pụtara the husband of the widows. Nwaanyị isi mkpe n'asụsụ Bekee bụ widow. So nke a na-egosi na Chukwu na ọ bụ ya na-elekọta ndị di ha nwụrụ anwụ. Ụmụ nwaanyị di ha nwụrụ anwụ, Chineke nna na-elekọta ha anya, ọ na-azụ ha nri, ọ na-enyere ha aka. Ọnya ka eji na-akpọ ya di nwaanyị isi mkpe, the husband of the widows. Ọzọkwa bụ ncha mmiri na-ebu ogwe, maọbụ ụfọdụ na-akpọ ya n'olube ha ntịntị mmiri na-ebu ogwe. Nke a pụtara the tiny droplets that lifts the bridge. The tiny droplets that lifts the bridge or a bridge. Ịma na onweghị ka obere mmiri, ya bụ igirige drizzles, onweghị ka obere igirige menwuo ka ogwe, ịmago bunwuo ogwe bụ bridge. Ọ bụghị ihe ga-emenwu pụrụ eme. Ya bụ na ịkpọzi Chukwu ncha mmiri na-ebu ogwe, o ji ya egosipụta na Chukwu nwere ikike ime ihe ekweghị omume n'uche mmadụ, ihe mmadụ apụghị ime, maọbụ ihe mmadụ agaghị ekwetenwu na ọ pụrụ ime na ndụ anyị bi. Ọnya bụ ncha mmiri na-ebu ogwe. Ọ dị mma. Ọzọkwa bụ oji ọbara akpụ nwa. Oji ọbara akpụ nwa, the one who molds babies with blood. Na-ekọwa ya n'asụsụ Bekee. Nke a na-egosi na ọ bụ Chukwu na-enye nwa, ọ bụ ya na-akpụ nwa tinye nwaanyị n'afọ. Ọ bụ Chukwu na-eme ihe niile, ike ya dị egwu. Ọ dị mma. Ọzọkwa bụ ngalaba ji isi ndụ. Ngalaba ji isi ndụ. Nke a bụ the pillar that holds my life. The pillar that holds my life. Ya, ọ bụ Chineke nna bụ onye na-enye anyị agbamume. Ọ bụ Chukwu bụ onye na-ekunyere anyị ume, anyị wee na-adị ndụ anyị dị. Ewepụ ya, anyị niile ga-abụ ndị nwụrụ anwụ. Ya bụ na Chineke nna bụ ihe na-akwụdoro anyị wee nwee ume, nwee ike anyị ji eme ihe niile anyị na-eme n'ụwa. Ọ bụ site na nkwado ya ka anyị ji eme nke ọma dịka mmadụ. Ya bụ ngalaba ji isi ndụ. Ọ bụ na ọ bụrụ nkwado ya, ịma ihe ngalaba ya bụ epila, ịma ihe ọ na-arụ n'ụlọ, ewepụ ya ụlọ agaghị akwụdo. Ịmago, ọ na-ejikọta ụlọ ọnụ. Etu a ka esi akọwapụta ya na ọ bụ ọrụ a ka Chukwu na-arụ na ndụ anyị. Ọ dị mma. Ọzọkwa bụ oji nkata eku mmiri. Oji nkata eku mmiri. Nke a bụ the one who fetches water with a basket. Unu mana nke a ekweghị omume, ọ bụghị ihe mmadụ pụrụ ime. Onweghị ike igezi were nkata wee chuo mmiri. It is not possible to fetch water with a basket because the water is definitely going to leak. Mana isizi na Chukwu bụ oji nkata eku mmiri pụtara na Chukwu nwere ike ime ihe mmadụ apụghị ime, maọbụ ihe ekweghị omume n'ụwa. Ọ na-egosi ụdị ike Chukwu nwere. Ọ na-egosi na ọ bụ Chukwu bụ onye ike niile dị n'aka ya. Onweghị njedebe n'ike ya, nwere njedebe n'ebe ihe o nwere, ihe ọ pụrụ ime. Ọ bụ ya ka eji akpọ ya oji nkata eku mmiri. Ọzọkwa bụ ọbata obie. Ọbata obie. It simply means the one whose presence ends all negativities. When you are going through troubles,
or any issues of life, and you invite God, as soon as he steps in, all those things become a thing of the past. So onya bu obata obi onwe ka isi na-agabiga nsogbu nke ụwa iwe kpọkọ Chukwu ọza gị ihe niile abụrụ ihe gara aga, n'ihi na ọ ga-abịa weta mgbanwe, mee ihu ọchị awa gị. Ọzọkwa bụ ọkụ na-ere ere. Nke a pụtara the consuming fire. Anyị mara na Chukwu anyị bụ chi nwere obi ebere, mana n'otu aka ahụ kwa ọ bụkwa ọkụ na-ere ere. Ọ na-ere ndị ajọ mmadụ, ọ na-ere ndị iro, ọ na-ere ma ọ bụrụ na iko ndị ajọ mmadụ ju wee ree. Nke a bụ igosi na Chukwu bụ ọtụtụ ihe. Ọ dị mma ụmụnne m ka anyị chịkọta ebe a taa. Ya dịrị ezi mma.